Ndị gọvanọ mpaghara South East bụ ala Igbo ahazichego ọnọdụ ka amalite ijikọ aka ọnụ wee na-eme ngagharị nchekwa esepụ aka n'okporo ụzọ awara awara niile dị na mpaghara ala Igbo tupu abalị mbụ nke ọnwa Disemba n'ime afọ a, dịka ụzọ a ga-esi wechighata ezi nchekwa n'ala ịjụ oyi na mpaghara. Nke a pụtara ihe n'ozi otu ọgbakọ jikọtara ndị gọvanọ mpaghara South East zipụrụ na njedebe nzukọ gbanụ ha mere n'obu gọọmenti Enugu steeti. Gere ya bụ akụkọ n'uju. Ya bụ ihe mmemme ịtụ aro bụ nnọọ nke dọtara aka na-achị steeti niile nọ na South East, ndị gụnyere aka na-achị steeti Ebonyi bụ Engineer David Umahi, aka na-achị steeti Enugu bụ Honorable Ifeanyi Ugwuanyi, onye nke Abia bụ Dọkịnta Okezie Ikpeazụ, aka na-achị steeti Anambra bụ Ọkammụta Chukwuma Soludo, nke ọ bụ onye nọchite anya ya na ya bụ ihe mmemme bụ osote ya bụ Dọkịnta Onyekachukwu Ibezim, aka na-achị Imo steeti bụ Maazị Hope Uzodimma, nke ọ bụ onye nọchite anya ya bụ osote ya bụ Ọkammụta Placid Njoku, ka ha na-ekwu okwu site n'ọnụ onye isi oche ha bụ Engineer Umahi. Aka na-achị steeti niile nọ na mpaghara South East kwara alịlị maka enweghị nchekwa ndụ na akụnụba nke enwere na mpaghara South East n'oge ugbu a, nke a kọwara dịka ihe ghasagoro azụmahịa nakwazi ezi ibi ndụ nke ndị nọ na mpaghara, ma kpọkuzie gọọmenti etiti ka ọ gbatara ndị South East ọsọ enyemaka iweghachi ezi ibi ndụ nakwazi nchekwa ndụ na akụnụba na mpaghara. Ha nọrọ na ya bụ ihe mmemme too gọọmenti steeti nakwazi nke etiti maka mbọ dị iche iche ha na-agba iji wee nyere ndị iji mmiri dakwasara na mpaghara South East aka n'oge ugbu a, ma kwupụta na aka na-achị steeti niile nọ na South East ga-atụkọzi ego ọnụ iji wee nyere ndị ahụ ọdachi ahụ dakwasara na mpaghara aka n'oge na-adịghị anya, n'oge ha na-akpọku gọọmenti etiti ka ọ gbanyisie ike ịhụ na ndị ahụ niile ọdachi iji mmiri ahụ dakwasara bụrụ ndị nachiere azụ na ụdị ndụ ha na-ebibu n'oge gara aga tupu ya bụ ọdachi adakwasara. Aka na-achị steeti niile nọ na South East kpọkwukwara gọọmenti etiti ka ọ bụrụ ihe ga-agbanyisi ike iweta ụsa wee nye ya bụ iji mmiri na-agba oge ọbụla na mpaghara, ebe ha kwuru na ya bụ iji mmiri egbugo ọtụtụ ndị mmadụ ma lakwazịa akụnụba ndị mmadụ n'iyi. Ha nọziri na ya bụ ihe mmemme wee gọpụ n'akụkọ a na-akọ na ọ bụ aka na-achị steeti niile nọ na South East guzobere otu ọrụ nchekwa a na-akpọ Eastern Security Network ESN, ma kwue na ndị nke ha guzobere bụ Ebube Agụ nakwazi Forest Guard Security Outfits. Ha kpọkwuhazi gọọmenti etiti ka ọ bụrụ onye ga-eneba anya n'okwu Nnamdi Kanu ma hụ na ewetara ya bụ okwu na njedebe. Ha nọzikwa na ya bụ ihe mmemme kene Chineke maka ugo ọ tụnyere Ọkammụta Chukwuma Soludo nakwazi osote ya bụ Dọkịnta Onyekachukwu Ibezim n'ihe nrọpụta aka na-achị steeti Anambra emere n'oge gara aga. Site n'obi gọọmenti Enugu steeti, abụ m Emmanuel Okonkwo.